wanya o eze wanya ibe mena ndi netilebu ibe mena ndi netile mata asi tuve wane maro bungana wane maro kana lotano osimi na you die no food for lazy man even ya lotali koyeli onwela ki konje bia agba no ba gbogbo onya maloyun le bonya obodu sele mu nko leni ndi lenyelu maka nya bu ndi nja bamba no chava no bia ka ba jemeli mogo wonwero nyele go deba ogwe ego ba gbata na mbo ka ba jemeli mwa jisa kala ba kwabo onya ka mu nekutiva aya ka mo pioneer apotali no bumbo mbe nweli phone Webaba no yemo pioneer wono India eba bu koda patakia yemalba dan na call obolo magege yemani nelu anya ali mu busy obela kampoye yegwe nwana mogo nedema Gobia, one Mogudua, one Mogodalo, one Mogudu. Manamboji Zava Mokol, Nanya Mendelozi. Equevamela Silisiwemu Vakolo Pioneer, Nawabe Guneti, Nawabe Gubebu Kai, Nawabe Gubebu Bulumili. Na nwa begube abaputa no bumbos lista kuniru fonu mu wana mwete fonu mu obolo ne pioneer yaso mogodogu okaniru ya bochimili mwana mogo ne demuma mwana mogo mukenili mwana mogo Yaka mo pioneer, oya mo doranamu, mo bodo ibo mo bolia. Obolo magege, emu account, nanya no yitelimego. Egede. Omeleme, ye o, mbe mu account. Onwe telimego, semo baga studio. Kanja polichi megu na be nelu kanya obu na kala kam di negu apota lobu mbos ebe de lolili pastor bulobia ana no ya sungu fuje ko bono na ko ponya mma onya muma no bio Papa mwejima Noka luku Pastor bata Osa na chungu sanya wana manya Nanya mbegi sebono Apo mchuje kuwabano Mwobu mata kilini munu Muna hapa namba Nama jo pastor wese Apo mo pastor Okwa madu deli Bible One in the ocha, no bother with the local pastor. Yes, I don't know pastor. Or what you go Galilean in the middle. Pastor, yes, Ewa. I don't know pastor. You go million me law one man. Pastor, yes, you will you good in the Bible. Who cannot avoid, open no one bottle.
bebe ndị nwute abịa n'ebe ahụ nke bụ mmadụ ibe gị n'anya n'anya otu isi fụ onwe nke kwụba aka ya ọtọ nke megide na mmadụ egwu ekwane mmadụ gburu mmadụ kwana anya ukwu n'ọbịa ka iji kpọ nwanne gị egwu edutego oyibo chọmekonye mmemme nwana alụ ndị iwe nwana ọrụ nwaanyị achọ nwa ojilibi ya papa Chinemeze nwanne Ugochukwu ụka agwọba bụ obi odogwu na Porto-Novo egwu manwụ na ọbụwọlụ gị ụka agwọba bụ obi ije ego siri ike nne m ụlọ onye bụcha anyị ike n'eli ya papa m ụlọ onye bụcha nwa ọjali ya odogwu n'India ego miliki n'eli nwanne so n'idika a na-emari ọnụ ọga n'udo ahịa egwu ka egbu ihe mụ odogwu n'India si ọba payonia ahịa egwu ka egbu ihe mụ ezi maka spoiler nwanne payonia onye mmebi ya emebikwana mụ na ndị egwu spoiler odogwu ọbịa spoiler odogwu ọbịa ka nje keniki n'obu ugo ya bụ agali mone ikwu negide ọra ma na mụ famili gebe bụ agali moni ndị a ezi maka ụka lat ya bụ ezi nwanne gị ọcha bịara ụwa n'oji alati nwa Igbo egwu ede n'ọga n'udo alati Emeka agali moni ndị a ka nje nwere kene ka nkene ndị ọyị mụ babụ ndị na-eme m mma egwu n'ike nwa aja ya bụ m gbogbo iji ebi nwe m ọgụ ka ọ gbara ọbala bụ ka na m igwela bụ ka ebi nwaja ekene ka mụ na-enyezi gị nwaja Emeka iji agwọba ma na-eme nwa ọganyala tiju ọdụ onwere ike nne m akwụ ka akwụ nwa ọganyala bịa n'obodo Igbo ana m aga n'udo ana m ayọga n'udo ahịa egwu ka egbu ya mụ oba dị m mma onye na-achọ nwaanyị adanụ nwaanyị onye na-achọ nwunye ga-enwe nwunye onye na-azabịa ya zụta onye na-achọ ego ya bụ ego obuga bụ netuka ya bụ orimiri ndị a ya bụ ọgbọ m si kpọvedochitakpọ gị na-anapụ na-eme nwanne juje gwu ọbọnọ ya bụ abụka nna m chọmekonye mmemme nwana alụọ ndị ibe ogwe ego oke na-egwu ibe nwana ọrụ nwaanyị achọ m ije ego siri ike mụ na onye na-egwu n'egwu ọgwa mụ na Chineke n'egwu egwe nwa m ma ịghọta mụ na-egwu ebubepụta egwu mụ na-elaja ebebula aja chariza anamụ chariza ọda anamụ otu iwe bụ m olu mana bezi n'ọma mbala charizi ya ka ọgba chariza echi m ngwa ọgba na bezi n'ọma mbala tutu nzu agwụla erio Jedo buko badegu ya bụ man on top Emeka Jedo buko badegu ya bụ man on top wa nne m ụlọ onye bụcha anyị kelele papa m ụlọ onye bụcha m ọjara egwu ha nwa m ọmịwata nene ya Monday baja bebola aja
marụ ọya ka mụ nwanna ezi maka boy nwanne gị nwanne mmanụ ndị a ezi onye mụ gị gbata ọsọ n'olu ọka eji ma amala n'olu ọka eji ekwuni mmadụ ka eji ka onye nwe mmadụ aka eji ba emekete chike lụwata mebele asị tuve chike lụwa bụ nwoke ọ gara ije n'elu mmiri o meli mmiri ọgwọ mmanya ebe anya oti mmarụ Ifeko Nigeria Limited ebe anya ezi agwụmụ Ifeko na ya dị Ifeko Nigeria Limited ọnụ okpotu n'ovo ebe abụ ka ịdị kpataka Zigbọba Kinjudi ya bụ onye egbochi ọgwụ ezi ọhịa mụ ya bụ Ifeko Nigeria Limited ọ na-ekele Kinjudi yara maka sabi boy ibe mene sabi ibu ụzọ ọgwụ dọ aka mgbe o ji isi ike mgbabụ ka iji nyere maka ibu ụzọ ekene Zigbọba Mandela ezi nwanne gị ezi maka ezi ọyịmụ ya bụ koisi ntịkisi Ebulogbo ezi onye na-eche ibe menụ onye na-eche nwagbu levi na nwa ya na ịma ji gọbọ ya bụ ịma daaki elele nwite mba ala ka gbodogu iruju nwe ike dansa inweli nunya lọbịa n'ụlọ nwe ike dansa Zigbọba na monde weze kwesịrị igwe mbunye ọgwa nne mbene nwoke obulu ụzọ ya mụtala odogwu Chọmekedu win ebe atụ ya bụ church member ya bụ ndị Ibene Vaka egwu na-ekwulu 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 ndị Ibene Kanje kene polu molomolo Oyimu polu molomolo onye mbo sisi dalụ ọrụ polu molomolo gị nwale ekene jika n'ọka step ndị obodo oyibo polu molomolo bọba n'ọka step kọbịa step na ligo ga ligo step odogwu polu molomolo ya kene ebe anyị peta ndị egwu ya best money papa mulonye bochi mu kenele ya papa mulonye bochi mu jali doguni ya mola boy na bo ayukweli ya mulonye bocha na ke fine boy na bo nya mota lokada uje kwo peta anyu oku ya mota live yinwa Namota levani esmone Omula semma olu Mpamulonye bochi mu kenele Yana nunu egodi Mlina zoloro dogu Yazo moko na brikos Mwana moko nyumu Yesulu malulu no kalele Yesulu malulu no kalele No bia kanye kuteke kute Oke wanya bale Aitia pawa Amando buki besuo Blina zoloro dogu On Ivory Coast Eba avukoda patake ya Amande Ekene delege Dalo Eva nyi nwoke chụọ fọ na dọn
Evanyi bonya bana Evanyi bonye mum Evanyi mwokechu Oli loli mwa Yeji makevanyi jasaba Ofona done miligi Ofona done kene Ofona done mbana Bena doko na sweet Oka na sweet putu putu Kego mawono ya delege mwa Mbajikwe Mazo keke Mbajikwe mazo keke Nyabu benna Oka wano ya delege mwa Jive mene sondi di konyame Sondo nyisi Aitie power Twat And Power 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 Sondi di konyame Oka wano ya delege mwa Ezi mwa konye gomu Onye gomu mwa mama Bobodo Igbo Chomeke mwa palata Yiri nyele mwoka nleli Omekosi abu mwa Yine kogu Yigologo na sube Wanu deju agbata Oke wano ya dele yunwa Iwo nye milike yi wanyobu Omekosi abu mwa chomeke Lalo Aboy agwaba bobili Nyabu yok money Ono obodo Igbo Aboy ezo ya kamu Aboy emeka Ezi makike echu Ikechu abatu bizu Ugobeli noji nogidi Ikechu no ya delege mma Kana Sunday matu Nwanolo nwanya chomu Na mujili biya Dozi konso Yande moja modalu olo Young money, Aboy agwaba bobilio Degu mawono ya delege mma Yero makezi nwanegi No so devele Eze na walimo Mbo sodo kwelichi ya Ema na mujilibi ya Ego oko ya piawa mazu Eze na walimo Lalo na obago Ekane wampo Yabu kele dono Egwe wobodo Igbo Yabu kele dono Ekane wampoto Imeli mogo chiana Nobi aka na kolor Ezo mogo wampoto Kele dono dogu Oka nwane yade Mmadu kejika Onya nwa mmada konye nwelive Kele dono ekene Iwu negede na bechi pan Yabu na be nemeze alo Nemeze alo nesopa Iwu negede bebe Kele dono nia Kanja kele wanugo Nyabu aka god Igba aka Nyabu ilangasio Neta god abataki ya Sebo vezo imo Enande silent Silent is all you more. And now the double caca on your Muslim bang. Say what they want to go. Well and gas. You love Muko, who born Naya in the labor. And the best and well done. And the best what can one. For an Akumobe no so for Ya bezo ya kam Mano pundu beze Nya meliva njemala kumobe Madu kejita Onya wamada konye mweliva Chiko libo lida Nya bopaje Okwe malamande Ezo mogo na vikos One tika kanobu Makongo papai Chiko libo lida Asiki hideli Roma kishia Enya boda balunu Icha nya deli Oga chukwu mweteli Egwe chukwu no mweligo Mwadu kejika Wanya wamada konye mwelive
na-agbaso tata na legi beze nwanya lọgwọ confirm egwu manwụ nọ ya dele ya ma n'ọbụ nya si n'ụzọ ọgwọ confirm ezi mma ka eskimo ọcha bịara ụwa n'oji kanja kana negada isi osi kanja kana negada isi osi nwa mama ani agboso tata mukele lalo tata chinweze nze egwu ya bụ focus ndobodo Igbo okpunu yijija n'abịa kunu yeji nata focus ezo yemo oka nwa no ya deleke mma ebolo nwa afada ndo ya dele mma oneja doko da pataki ya kanja kana nwa afada nwanne chikelu eleba gwa bụ n'ogidi ọ na-atụ wivon abata Nigeria ọ na-ekele James bọnya mtụtụ onye mụta modogwu James nọ ya dele gị mma kanje kene dona macho meko keke bue onyocha yezo yimbu dona macho meka wokeke mbue oka nwa no ya dele yema dono yemo omambala no ne ya omambala mama onya moza mobia one overtake bagaba overtake belimu simu weli tilegu ngoso do kwelichi ya omambala no ne ya arizani anamu bana bezi no omambala tuzo abuleri nya obia mimule roke obia mele no ne ya arizani anamu arizi ya ka ogba arizi venne meliga arizi venne meliga kanje kende chungika mwenye mwoba egwe ndobodo Igbo ọgba aka nlekwa aka ebe n'anya aka ekpe gba aka nli agbasi ego nkịtị ego ha yevala ezo yemu agbasi ego nkịtị ezo yimu chungika nwa mwenyi anya moja mụbanye yezie mozizi aza n'anya na mmezi aza mana asị mụpụta aza ọma nkwere mọmme chungika egwuregwu mmadụ godugo na-eyizi kero makasa James onye mọba begwu mana ọbatilis ya melibe njemmalodogwu emu n'obi ajụrụ mụdala atịrị anyị jeli ibi ya nwanne ka anyị na-anwụzi o jere obodo Igbo egwu manwụ nọ ya dele ya ma sajemisi Emeka onye mọba begwu ọ sị m ka n'ọfọrọ sta agbata obi onye bụ nwanne ya ọfọrọ sta ndego mbuta kanje aka na n'ime ọkala ọgwa mandi mmiri na-ezolora kwani ya na-ekeneba mmiri na-ezolora odogwu eze ọmụọgọ na Ivory mmiri na-ezolora nwobu ka ibezuo ọgwa ndị obi ka ose bịa uche na abụda kpalaba n'anya nọ na-ekene ya na-abụ sọsef uche n'odogwu onye kobu ka ibezuo ya bụ deliketi ama ndị nwanne gị n'anya nọ na-ekene gị ndị obodo Igbo onye sụrụ ọbịa ya tọọ ka n'ofu folezi mmanụ ibe onye lụtali koyeli ị ga-eji anya gị nwee ewu n'ibi mere onwe gị o chụpụrụ onwe ya n'ụgbọ
Osulubelu Soria Avana Mumamu Anyamaro Madu Vana Common Nongwaro Nyabocha Njomi Kuchi Kilimu Kabidane Yade Onyante Jabokide Vaningi Kolumu Keyboard Ovane Papa Bonya Bene Papa Bonya Gugundre Akaneti Bandemo Omeleme I bought a chaplet when you are an amu they went over the Igbo then the Moses in the Basika I bought a chaplet there's a macarenge bell Yapagaba I bought Ike Shibago Yaborenge bell Ndobo do Igbo Ogwa chaplet on the Kileki Manova Mande Millionaires or Laura Yabu back and now back and never Augustina John and Ja Yabu Jinaka Nake Kalesia Obala Tule Dibia Seboba Bali Boyle Kaduna Koda Patakia even men and their boyle Obali Wenanya they were not in Organudo and the Mayoganudo Aye Buke Obuno Bademuma say Boba Pioneer take we Sakala Abawoku Negumamu Noya Teleama Oya Kamo Pioneer Aye Buke Obuno Bademuma Okemana Vade Nambaya Lamande O Meliwaya Melohunko Nabi Vanakovalunu even Holokan the Woodeni Eva is a Lissigi Nanya Chika Bototowa Eva Longue Bulu She was a David Okeshi Yabloki boy Oyamosa Modogu Oyambos is a Dalo even managing was all your more. She was a David Okeshi the woman won Noya Telema Onyako Bochudil Yaba Kosi Yabu Mabu Negu Mamu Genatawa Oyamuman Obi Kanken Nisawago Ndimbosi Dalo Mobe Vanya Digi Kama Konya Meme Wana Lundiva Ogwe Gokele Wiva Nanolo Wanya Chomu Ije Gosilika Yabu Manu Gochuni Ologo Jeluni Nemulo Yebu Chani Gelelia Papa Mulo Yebu Chani Gelelia Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.